Chidi! Chidi! Jesus, you got also. Come on, put this also. What the one got the water? Chidi! That's a handsome. And I ramire. I want Jawa. Oh. Chidi, that's a handsome. Oh, Obino. Oh. Hey. Chidi, mbido na lu nwunye mu, ida so nso. Ishi nga rito, so wanso. Chidi ga la shi nga ishepụta. La che. Asem kaka nyere ga ka ha once. Oh yeah, again no na agwam sense. How ya come na what sense? Oh, you're not going to say anything. You don't man. Oh, I'm not going to say anything. Oh, unjulom mesha talent. Unjulom. Iba. Aba mundele. Unjulom me talent. Onye butonyo. Onye mamudo lenyo nan. Onye buto bre. Anu na ebe. Wa. E shahe. Oh. Ta, igala. Mpo. Ibele so ni muyem. Adu ni muyem. In fact, mba, adu yem na ebi. Ina dunia. Chede. Muti signa. Agatu. Omuni ni beginisi. Ina pola. Kana nkabe ji obejile. Na chukwa nwanne m nwoke n'ụlọ a. Ọkara mana mburu ọkara gị mana mburu onye agbupụrụ na anyarị a ka na-emisi ka nwa egu ọta gị si mara anọ isi ada akwụ otu nga ekwesịrị iji mkpọ n'ala egbe achọ anụ ọhịa ihe onye anụ ọhịa mere m ọga esimesi na-elo ka mba ha n'ụlọ m oge isi m tigere m na-anụ ube nwoke m ihe ọ na-ebe ka pusikat mgbe m chere na asa ipop ndị amụ na ha bi Republic of Nation m sa ma ogbole pusikat isi m tigere lekwe nga anụ mpa ọ ga eziokwu m niile ọ na nne mụrụ n'ise nye na odewa anọ onye ọdụ nwa m ga anụ mpa ma dịka ite nri ọkụ oke ntị isi lekwe na ngo na-achọ ịnapụ m ọchịchị IPOB Republic of Nation this one na-asị okwe erie nwa obilogodo ọ na-ewute m na erie nwa obilogodo ihe na-enwe m iwe na ofosiri mbedi m tara ahụ ụzọ ofosiri mbedi m ka anọ ya ara ọ you know, offer no, I pop. I got maybe this one, maybe I got to make Chiano. Onwere ogo na mmadụ ga-amụta ezigbo okwu nne ọnụ gị no nkọghịlị isi ọ dịkwa gị maka nna ajụ gị madam chego eweliwo ngọnwụ da na anmegwu ga anụmanụ ka anmegwu onye batara na arụ na ha adịmegwu ga mmadụ mbe mabụ na ị na-ekwu ele ekwu ngwa madam ma jogo onye ana ngwa egidere m onye a egidere m nga ebe ọ nọ n'elu IPOB Republic of Igwe mmadụ m na ọ na-eri enwe obilogodo ọ ga eziokwu gwuo eziokwu ọrụ gụ maka emere ụdị ya ọ ga-adịghị mma gwa m ya ga-eme ụdị ya gwa m ya ga-eme ụdị ya ma ebe ya dị mma na ọ dị mma isi dị mma Chidi Ikenna no uncle enyemaka ndị ngwa nsị ya Chinese connection nsị ga nyere ya aka ugwu mountain ọ nọ narị ọgwe ya ọrụ mbata gbafere ya dị anya ugwu
rekwasa mmadụ anwụọ ọsọkwa na ya anwụ ka ọsọ osusai mmadụ n'enive aka Chidi ngwa igwelu nwa ya ịbanye n'ụlọ ịba n'ụlọ ịkwa ngwongwo gị oti ngwongwo ịkwa ngwongwo gị ikoro akpa gị anyị na-eje village kịta ọnkụla alagaghị m ido ihe bidoro azụ dị n'ụlọ ọrụ ebe na-alụ ọrụ na geeti uje abalị atọ kịta anọ nwunye gị na ebe a na-enedoga anyị nna biko gbara m na m mara ụma wee mee ịmakwa na ka esi na enyi gị nwoke ifo gị n'anya ọfụma biko nna biko ọkwanụ mmanya ka ya ṅụ biko Ana m ezuru ike achọrọ iwutu kwushi n'ala nga nwụọ aka elie m ndụ ndị eme eleke mgbe ọbụla mmadụ egete iri ụra iri erifo kemgbe nwanne nya onye dị mma aka m na-eri mgbe apafọrọ m nri ọjọọ ebe ngwongwo mgbe ọbụla m na-agwọ toilet nke mgbe ndị ga were n'ọrụ chege na toilet agwakara m mma karịa ihe m na-agwọ ụmụ okorobịa ibe m aga nnọọ ha kpọrọ figọ 8 nwa baa n'ime ụlọ na-eti mgbe ọṅụ mgbe ọbụla m keta ibe ibe asị kedu ịchọ ka m mekwa nne gị ọkwa m na-enye gị kwọkịrịkwọ ọkwa m na-akwado ọfụma ọkwa na-emeli gị mekọ kedu ihe ọzọ ịchọ ka m mere gị kwọkịrịkwa ọkwọ gbuole m eleke mgbe ọbụla dị mba aka m mgbe mbụrụ eburu m ibu lene nga m ha mgbe ọbụla m nketa ibu ozu maka na iwe ozu ọkwa na-emeli gị mekọ kedu ihe ọzọ ịchọ ka m mere gị biko na ihe apụna na wee bụ ị na-emere onye mekọp lene lipstik gosi na-acha red ọ na-eme ụmụ agbọghọ ibe gị tee lipstik ọ na ha na-eme tempting to touch ite lipstik a gara were okuma
tere ukwu mmadụ ele ụdị lipstik na-ete eziokwu ndị na-ere lipstik nwa nwa nwote ha gba ha ọkụ ị na-emebiri ha ahịa Nwa m dozie nnu. ọga mụ na nwunye m anyị na-amụ janglova irigo anyị too Mepere m ụzọ. Gịnị ka ọ na-akọ ha? ọga ewo ọga na-abụ Mepere m ụzọ ka m sebe a pụọ. Chidi. Bịa banye ka anyị pụọ. ọga bara na moto pụta nwanna ọ ga-echefuola onwe lọv anyị na-eme lọv anyị na-eme na ọ ga-echefu onwe o tele ọga mekwa ụdị lọv a ka ọ ga na-eme ụgbọ ahụ lọv ndị celebrity ọ ga jizi strọ amị ọnụ ọ ga da-abịa nso amị ọnụ ọ ga jizi strọ ọ ga na-emezi ka ndị bongo boy ọ ga na-amịzie ndị Laya, ọrụ kwegwuru kamera ndị egwu hapụ ya ndị yuzari ya ọkọ ga Chineke na-aga bụkọ chee ka ọ gapụ ọ ga na-eme mụ na anyị ga-arụgide tiri n'ọnwa anyị tiri n'ọnwa anyị mụ na anyị ga-arụgide tiri n'ọnwa anyị nkwa o ka m dị elu ọ ga-apụ ọ ga-ngwa bịa zuru pụwa ọ ga-abịa pụọ Chineke pụọ anụ ọhịa ka oshi terọrist ndị vileji ọrụ ga-anụ ozu ochie rilo ndị omega ka na-ebe akwa n'olu chikapa ọsọ gbọpụ slipa lena akpọbịa le slipa si na-agba Jangan kayak jeme. Oh, I'm sorry, me boy. I'm sorry, I'm one. Go on. Oh, go on now. Go on. I'm not me. Let's see what I'm back and leave. Slippers, repul. You remember? You really size. No one slippers. As soon as I start Italian. Oh, what? Oh, you go pants. Never me. Die, Kaula. More than porn, I try no onwe coffee. Then I change him up. But I ma akwụla nke nụ. Obodo jọrọ njọ bụ mmadụ mere ya. Ihe ọjọọ dị n'obodo mmadụ ka o si n'aka. Yoyo, yoyo. Arụ na-eme. Ihe ọjọọ na-eme. Ihe ọjọọ na-eme. Onye bunyere ụwa ọkwa mmadụ bụ n'obodo adịghị mma. Ọkwa mmadụ bụ n'obodo elumelume Ama m iwe ya gbunu n'oge. Ekene karịrị n'ezi ọkwa na ya nwere njikwa biko kene. Biko na-ewe n'iwe. Ọ bụrụ m ka unu ya eji bido. Na ibekwe nwanne eke mezie. Taa bụ obele ọrụ. Nwanne eke mezie. Ke epekazi. Biko achọ m mistake. Consider done. Achọ m mistake. Biko. Biko. Unu ejigodi isi mali unu eji akwa mali. Rapụ okwu. Ọ gwọrọ biko. Narị alụ. Ya ka nne ewefute bụ eke na nwaanyị maka na ya nwa ya dọrọkwa n'isi ka nzo kwere nye maka ụmụazị eme. Funela m ihe. Ka m bịakwa na ọgbana. Nwayọ nọ dị ahịa awụrụ aka ụzọ. Biko kene elumelume. Biko ihe nchọrọ ịyọ unu biko. Ọra na nna kụziri unu ọrụ. Nwoke nwere nnukwu ahụ. Ama m mbọnụ na ya abịa na ahụ wee nweta ya. Ekuzi m ọrụ. Ndị ọrụ n'ọrụ ka nna kụ na ọka nkọwalụ maka na ahụ ya wuwel. Biko ọ na ahụ ya na-ada lutu mgbọ. Bịa. Ke maka nke pụrụ. Edocha m ya na atụ na nke ahụ atụ izizi atụ bọọdụ nnụhụ onu nwunye m ewetara unu ego. Ọkwa maka ndụ. Mmadụ akpakwuru na aka maka ka ihe maka ndụ gị ma ihe ị na-eme. Maka ndụ gị. Ka mgbadaba. Okay. Biko na-emenekwe mistake. Maka ndụ gị. Na kapụzi okwu. Mme ka efie ya. Obere ọrụ ka ọ bụ.
Okonkwo nke efu nwejere anyị mamịrị udo dịkwa ndị arụ a na-ajụrụ obodo. Okonkwo. Hello. Andrew Kedi. Ka ime. Mba ụlọ ka nna agwa nwere arụcha onye na-aga ngwa ka ọ dị. Sene were ego niile ma tiri idekwe. Luna nwoke ma. Obodo jọlọ njọ bụ Asike no nke aba bụ iso. Okonkwo kwuru kene. n'obodo mmadụ. Ya bụ nkolo otu aka o si gaa akụkọ a otu aka o si wee dị. Ma nke kasị nke bụ na nwa adịgo m mkpa. Achọgo m ka mkpanata ya bụ nwa. Ife ọbụla ọ ga-eri ịhazie ndị ichie ịma ịgwa m biko. Kirsten, nwa nwanne m nwoke na-ege m ntị. So iwe amarọ ka emelụ n'ụwa ọnwụ ịgwa mgbe ọ na-awa oluo amakwa ihe emelụ ọnwụnwa. Wee sị gị nyefụza ihe ntị ile aka na ya. Ịfụrụ nwa anyị ka ọ ga-abata na ngwụla. Nwere ihe ga-eme m n'ụwa ka ọ dị ebe n'otu ahụ si gwa ya ka ọ ga-esi dị. Uche gị dị ya. A na-ekwukwa na ya akpọnata ya bụ nwa. Si na-enekwa ọfụma o. Si na-ene gịnị? Ka nkwụkwa nke mma. Nwekwa ikikere ebe ya bụ nwa nọ maka na imere ego n'isi nne ya. Ịnụ ọkwa nne ya anụ. Nwaanyị nọkwa na be die. Nwa abụkwa nwa di nwaanyị. A na-ekwukwa ekwu ka ihe alụkwa iwere ọkpa tinye na mmiri ya eli. Mechie ọnọchịchọ. Nwaanyị chala akwụ. Na-ekwu okwu ka onye ezidi ịtụla ọnụ ule gị tie dị ya. Ị na-eti ya maka gịnị? Kedu ihe ịma? Kedu ibe na-agbakasịla ahụ? Mgbakachi arụ adị m mma. Mgbe ọbụla ị na-agbakasị ya. Ọ dị m mma ka esi agbakachi ya. Ekwugoro nke dị mma okwu. Ọ dị m mma maka rabụghị na alụm ọnọdụ m. Akọghịli. Okwu eziokwu. Na-arụ gbakasịba. Agwagwa agbanatala nwa. Agwagwa agbanatala ya. Mmegbu nwa. Agafere nwa. Mmegbu nwa. Kama m bido pụọ ya. Ọ na-alara ngwe bido pụọ onye nwụrụ. Gịnị nweta gị. Ihe nwa na-agbawa m obi. Kirsten. Ije ọ na-eje. Okwu ọ na-ekwu. Ọgọzi acha. Ihe ọ bụla gbasara okwu ụgwọ dị nke ọ bụ pụgbuo onye ka ọ nwụrụ. Ọzọkwa dịkwa ka ibia achọrọ m ije kezi ọgọdọ DLNS test ọgwụ ya mmechi ọgọdọ na-adị ọzọ mma. Mba oke lọra DNA biko mba rapụgodo mana biko ọnkụ ife a onye beghị kwuru o nwe ka o si mee m n'arụ. Echi na nwere okwu nwaanyị kwuru si wee mee gị n'arụ. Nekwe maka ngwa Kirsten. Nekwe maka ngwa gị onye na-akwụkwọ nsi odo anya nye tinye n'ose. Ọ bụrụ na aka oke na-akọgịrị akọgịrị. Ka ihe esi abụzi ihe na-ekwu jee nwaanyị ntị. Nsogbu adịrọ. Okwu gị baa m ntị. Nsogbu adịrọ. Ịtụpụgolo nkịta ọkpụkpụ rapụzi ya ọgụnye na ndị mmụọ. Mmegbu ya ogboro one. Iwe ndị egbogotekwuo ma ka isi eme ya onye aka gị enyere m dodo dị anyị ọchụ ndobe ibe ọ na-akọwa amara m biko kere na ana m biko kere
ọma ndị mma ọbara onye agba na ọwụ n'isi gị ka ọ dị. Ọ ma gị nwa, wagaji mewe egwuregwu anyị. Ọ ma gị nwa. Gosi ife ị na-eme. Gosi ife ị na-eme. Ngwa. If not start go na ala. If not start go na ala. Kevin na mama aka nwa ya. Kevin na mama aka nwa ya. Kevin na mama aka. Ọfụma. Oya. Ọnwụcha anya nke ya. Ọnwụcha anya nke ya obi m. Aṅụ na m ya. Aṅụ kpọ na m ya. Ọnwụcha anya nke ya. Ị ga-afụpụ ụzọ na. Nna o. Gbaju. Kesi gbaju ka m fụ. Ọ bụrụ na ị chọrọ nke m ka m gwa ilu gị. Ọnụ sara ayo. Biko, mana bali yuru na-eme. Batawaka ndị na-aba ma ọ na-ọkwa nke a na-abịa na na-eme okpuru nta. Jekuru ya mmiri ka ọ hụ ọnụ ka ma ya. Obodo jọlọ njọ Okongwu. Ke na wiwe. Benkem gbamu. Dakene bịa biko. Anyị tụkere nwa obere alụ. Tupu anyị ejewe be gị anyị. Ịma bee ka m na-eje. Ọ maka nwanne m nwoke nụ. Maka ọ bịazi na-achọ nwa ya ahụ ụmụ n'ama. Kedu nwa ahụ nwoke nke nwa nke ị na-ekwudo? Ikenna nụ. Ya nwa Kelvin. Nwa Amadi. Ihe m chọrọ kịta ka eme bụ ka mụ na gị anyị jekwuru anyị kpọkọ ndị ichie tụọlịa anụ ha uche ụgwụ na anyị azụ ewucha ihe n'aka asọnye ha ka ha wee na-ekwe n'ihe ọbụla anyị kwuru. Maazị Okwuchi okwu ga-adakwa n'ala nke ndị ichie ichebe a na-enye ya adaba. Kedu ihe ụlọ ya adaba o nwere ihe itinyere aka ịmasịkwana iwe ọka m ililo ịmakwana na-akpọ ọka m ililo ịmakwana ịtụ ije alụ mecha ka ohizi ihe adịrọkọ ya daba ma daba ya na ịbịa ka m bịa n'oge alụ ngwa ka ije na be m bịa mmịa dukwo ka nye n'iru ga-adụrọ m mma bịa ngwa ndukwo n'ọchị ka nye gị iru gbasa ama m ka ị na-eru ka abụrụ bịa na mmagbụ na ya na-agụ nọnụ nwunye nsogbu ka m gwa unu biko na ọ na ha apụta ka o mekọwalụ ihe anyị ga-etinye n'ọnụ mana anyị akọ n'ubi onye abịa onye njiwasị ka ntiwagoro nyawa aka oyibo nsogbu ka a wee malụ nke na-emenụ ịma na ihe ọnọdụ anyị gbakọkwa n'ebe enwere ihe ọzọ bụ na kesin nwa nwanne m nwoke ihe o kwuru ọnọdụ ebe a o wee na-akọ o wee na-ekwu kọwa na Ikenna n'ọnya mụrụ Ikenna ọ ka o sikwu ya agwa ihe ikwuru n'ọnya mụrụ Ikenna na Ikenna bụ nwa ya na ọwụrọ Kevin mụrụ wee sị ka amalụ ka ezi wee mee ka amalụ ka ebe ya wụ mmiri ji wee baa n'opi ụgbọgụrụ
maka na ihe emelụ mma amaka nwere ihe eji nsogbu eme kedu Ikenna unu na-ekwu maka ihe a Maazị Amadu Kezibo Ikenna ọdụrụ ịmara Ikenna na-ekwu nwa gị na ekele dị Chukwu na ị na-ekwu na nwa m maka na ihe unu na-ekwu okwu nkwugheri Igbo si na n'ọkwa na onye nwe nwaanyị mere nwa ya bụ ọbụgodo onwe ihe jikọrọ Kestin na Mary ebe ọ bụ na Kevin na-alụ Mary kịta ọkwa na Kevin nwe nwa mana ọ bụ na Kevin sizie na ya chọrọzi nwa gị bụ ụmụnne nke nwaanyị nwekwazi ike ịkpọwarazi dị nwa unu na-akọghịrị akọghịrị na-ekwe anya m nwatakịrị ọbara m na-agba n'akwari ya na-agba na vein ya ma ọ bụrụ ndị oyibo ka ntị na-agba nwa m ka ọ bụ na kootu a na-akwụ na-adụ mma mama kwụ m nke iwu okwuo m aka n'anya gaa na ọgwụ nwa ya mara nke nna ya nri ga-efe mara anya anwụ chaba mmiri zobe agaghị m aba n'ụlọ onye kpọrọ m asị agaghị m aka dị nsọ asị ị ga-enye m ya itiri magi tọrọ ya nnọọ nnu tọrọ ya ose tọrọ ihe niile tọrọ ya nnọọ nne m kwara otele nnọọ m na ọ na-ele anya saa ma ọ gịnị jizi gị ị nwere ịkwụsị ịpụta kemgbe onwe ihe mere ị na-asa fada oke afele ejemesi na-asa fada saa ma fada ọwụọ akwa ịhụtala ka ị na-asa fada ịmakwa nnọọ n'abalị nga m na-arahụ ụra na-arụ ọrụ nnọọ nga ishi hotel kuru m hotel kuru m ba na nga na-asa ahụ ya sawa ma nsacha ma ahụ nnọọ ya kuru ya ma hotel kupụta m kukwasa m n'elu bed ka ọzọ isi mgbago ụkwụ ka ọzọ ibido mbịabịa akwa mbịabịa akwa mgbe anyị ga-afụ ọnwa ịba n'ime n'abalị iwu oji abalị aga ele gị ji like abalị n'abalị nye m obi chere ihe nyere m ụda ihe a na-akpọ obi ya dị mma iwe obi ya dị mma ewu ke fensik inyere m fensik bịa nye m fensik na nye m panadol ke panadol ke fensik nye m nizem volume 5 apụ Even the Mukonegi. Oh, you can make it go. You don't work. Not banana. Ogone. Hi. Oh, come over. Omalicha. Omalicha. Ụwa m niile. Ụwa. Omalicha. Ni ya. Peter Geba. Nrọ. Ndị ga-adịgo ka ọ pụtara gị ebe a ka ihe n'ime. Elu dị ọnwa ihe. Chineke nna biko ayọla gị kpọbụrụ m ọnwa. Weziga m ndị mpụ, weziga m ndị buru ibu, weziga m ndị jọrọ njọ. Ị na-erikwe nri, iribukwa onye na-eri nri. Nye ọrụ n'ọsọ kpọbụ n'isi. Jiri igbu. Laya mgbe ọsọ mara gị na-ekwu okwu anwụkwala anwa ekpupụ m okpu n'isi elezi ka m bidokwa ka wee kwere ka ọ gịnị ị na-erikwe ndị mmụọ ndị riri nri ịsakwara nri ndị mmụọ rikwere gị iberibe na na-ekwe ribukwa onwe gị na anyị lelee nwa ọmarịcha ọrụ m na-arụ nke ụda ka m negoshiete ba bọsụ pụọ ị ga-akpọlite m n'ụra
wuti nri iberibe ide ishi kem na-ericha mricha m relocate kwaba na toilet kete ishi anyị shishi na-asị zuzuchi m n'ihu pọsụ ndị rikwere risakwara ọ na-adị mma asị na akpara ama ebulu bata n'ụlọ onye ji wee sikwa unu bịakwa tata ka anyị kwukenu n'okwu ọfụma iwe nwanne anaghị elu n'obi nwere ihe amara ka emelụ ịma na onye abịala anụwazia gidigidi mmewe gidigidi dịka na-achị ịnụwa ọgụ mebiwe ihe wee sị ka anyị kpọkwa unu tata ka anyị wee kwuo onye ọfụma gị nwa na onwe ekwu ọlụchi nwunye m ihe echekata n'oge ịma na ebutaji butela anyị ihe ije gwakọkere ihe anyị na-etinye n'ọnụ ka anyị wee na-apụke n'alụ a maka na onwekwana ihe amara ka emelụ maka ịfụ na o nwere ihe amara ka emela akwanụ sọsọ mgbe ụfọdụ ọnwụ a na-amakwụdị ka emeli ya wee sị na ọ ya dị ezigbo mma na anyị tụrụ alụ a tụọ onye ọfụma ka ọ dị emebi na ihe emechaa ya kịta onye ọbụla enwe aṅụrị onye o metụtagoro nye ewuteghị na wuti ya maka na nwanne iwe nwanne anaghị elu n'ọkpụkpụ bụghị ya iwe nwanne adịghị elu na iwe nwanne adịghị elu iwe nwanne nna-achịkwa ọzọ a na-aba m ọnụ Kristin ka ezi ebe m kwụsịrị na okwu na-ekwu mgbe na-asị ka ọ dị mma mgbe na-ekwukwa anụmasị ka ọ dị mma ọmụwa na-eme ihe niile a alụ niile a na-ekwu ọchịkwa ọzọ na-aba m n'ọnụ ọ sị nkwuwe na ọmụwa na-eme ihe niile a biko gbaalụnụ ihe m na-akọwa bụ na na-ekwu ịmaka ihe mmụọ na-adị egwu na mmụọ ka esi eme ihe ahụ ntinye ha na-emegheli onye a bie nwunye onye ya na-eme ọmụ na-eme ihe niile ahụ kedu ihe na-emezibi ihe na-achọ ka nkwụ ọzọ na-aba m ọnụ mmụọ si na ọmụnwa mere ihe niile mmụọ na-eje mpụta ndị na-okwu ihe ebe m na-emekọ ihe mmenya ha na-emegheli onye a mee ebie eme onye a oke deme ndị be anyị deme n'okwu ebie na elega ọmụnwa bụ Ikenna ọmụnwa ike dọkịta ekwu gị ya nna isi na dọkịta si na ọpụtago n'ọnwụ nwa bụ Ikenna mba kesi nwoke m mba mụ nwa ihe ala mba ala chiri nwa m anyalị nwa m ndị ala jụrụ ebe ọ bụla na-akpọ m ndị ala kwa akwakwa papa halakwa ka ị na-akwado ha eye ehe ọkakwa mma yewa ndala hajule bala kom ngoma iwagala ngoma esoluko na ndala ju ne ko ndala ju e bobu na bom
Nga yala. Yeah. Amana yokoto ku ilala. Nga yala lo do ka nga kita. Kai yala no fuyi. Nga yala no fuyi. Onye fuya. Amana wo ka ilala. Nenezia na ala ka yala. Obodo jọlọ njọ bụ mmadụ mere ya. Ihe ọjọọ dị n'obodo mmadụ ka o si n'aka. Yoyo, yoyo. Arụ na-eme. Ihe ọjọọ na-eme. Ihe ọjọọ na-eme. Ụwa bụ alụ, onye bunyere ụwa alụ. Ọkwa mmadụ bụ n'obodo adịghị mma. Ọkwa mmadụ bụ n'obodo atọghị ụtọ. Ntaji anya juru ebe niile. Mmekparụ juru ebe niile. Obodo jọlọ njọ bụ mmadụ mere ya. Ihe ọjọọ dị n'obodo mmadụ